ọka ibe anyị na-eri akụ gbasị na nwere ji ọbụ ka m ji n'aka esepụrụ m ji ochie wee were ji ọbụ wee kwado nke anyị sị na anaghị erite bụ ndụ ibe akwakwa ibe enwe gbasị dịka nwanne ndịdo bụ ụlọ ọgwụgwọ ụlọ mgba ekwane na ete anyị nwa na-erite ji ọbụ na ibe ọma ya n'ụlọ anyị ibe ọbụ ka anyị na-abụ anyị na-abụ ndụ ọbụ anyị na-abụ ego ọbụ anyị na-abụ nwa ọbụ arụ ike ọbụ amamihe dị iche iche asị m ndị na-ewere ego ya enwe ego ndị na-amụrụ nwa ha ya amụ nwa ndị na-alụrụ ụlọ ha ya alụ ụlọ ndị na-agbara moto ha ya agba moto wee sị na ihe ọma ya emere onye ọbụla ndị nọ n'ụlọ ọgwụ na ha ya adịrị ibe a na-akpọ ya ka Chukwu mekwere ya a sị na emezuru nwatakịrị bụ obi ya iru ya atakwana ya amụ a sị m ka ọkọ ya ọbụla rụkwasịkwana ya ka ọ dị ka ibe ya enwe ya nke m nara ime ahịa ka anyị na-ekwu m kpọrọ abụrụ ụsa onye ọbụla ya arụ oke ka ya na chi ya wee si wee kwu nwoke ya egbochiri nwaanyị egbochiri ya nsị nwoke egbochiri nsị nwaanyị egbochiri